Viewers all over the world, as you already know my name, Ogbuefi Ezeana, ugochitubelu Oraifite. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja ugochitubelu na temple. Anyị na-agba afọ family emirikwazi ọlụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa bụ Ogbonuke. Gịnị bụ Ogbonuke? Anyị na-akọwalụ gị na ọgbọ bụ dịka isi wee malụ ndị ọgbọ gị. Yes, your spiritual mates that brings uke. Ya bụ Ogbonuke bụ ụzọ okwu na-abụ amakọrọ ọnụ. Ya ka anyị chọrọ ka anyị deba anya. Na your spiritual mates can be bringing challenges of life to you. Ma ọ bụrụ na idire lụọ ịhapụ ụzọ anyị kwesịrị iso. Ndị ọgbọ gị bụ ndị kwesịrị ị na-enyere gị aka ka i wee mezuo ebumnobi dị bịa n'ụwa. Mana mgbe ị leghara ha anya were na-akpa n'ụzọ nke aka gị, ha nwere ike ịfọsụ gị ka ị nwee ike chighata ma chegharịkwa. Ihe ndị a ka anyị ga-edeba anya kere ihe bụ ndị Ogbonuke ka ị ga-esi wee medo ha, ka ị ga-gị na ha ga-esi dị na mma ka uke na ihe ndị a bụ ihe anyị ga-edeba anya. Mana before we dive into today's lecture proper, important announcement. Echefuna na anyị ka na month of July. Our monthly ritual is still ongoing. You can join us anywhere you are all over the globe. Distance is never a barrier in all we do in the temple. This is to go in my temple, Chuaja, God for Kubioku, all over the world. The friends of the temple, children of the temple, members of Ordinary Restoration Evangelical Mission and Consecrated Group. We keep doing it till the last day of the month. Yes, I check out here. Sunday, so again, what I check out here and their WhatsApp numbers only. As you all know, we don't share testimonies on social media. Makanodro necessary, not why we are here. But I can tell you that you couldn't even know where I am. One day, you walk on your Makanaja carry all. I want to show you an Eze-Ana Chunigwe. Mobno nwere ajụjụ ị nwere ejum na nkuzi a maọbụ na ịchọ ka agbala family emi maọbụ na ịchọrọ inwe counseling with me, chat me. My WhatsApp number is on your screen, 08057837672. Yes, now let's proceed. Gịnị ka na-ekwu maka ya? Ihe na-ekwu bụ na ihe kwesịrị ịma gbasalụ ọgbọ na-eweta uke. Na-achọ ka nkọwalụ gị ndị ọgbọ na-eweta uke bụ ya spiritual mates, ndị gị na ha nwere ka ekwuru na mmụọ, mana maka ihe na imere ihe kwesịrị ime, they are now bringing uke. Mma like ka mma alụghat ka iwe ghọta ihe uke bụ ihe ndaba, ihe ọdachi, disappointment, ma ọ bụ ihe mgbu dakwasara gị, challenges of life altogether. Now, agwara m ụnụ na-ekere ndị ọrụ ndị anjelu nke Chukwu eke n'ụzọ dị iche iche. Etu esi bịakwa n'ụwa mmadụ a, agwabugo gị na earthly governance bụ prototype of what is happening in the spiritual realm. Wee gwa gị n'ụwa mmadụ enwere ndị ọrụ agency ndị ewepụtalụ ịfụ na ha na-eme sure na mmadụ agara astray, na mmadụ na-aga etu o kwesịrị isi wee gaa. Ị ghọtara ya? That ndị agency a ka m nwere ofu marụ atụ, ndị Federal Road Safety Commission. Federal Road Safety Commission ha nọ n'ụzọ maka ọdịmma mụ na gị, maka ọdịmma road users, ka ha mee ka sure na o nwere onye gara astray, na o nwere onye pụrụ na lane ya. However, once you are a road user, you're supposed to pay attention to the Road Users Act. For any reason you disobey, road safety is empowered, yes, to make sure na ha discipline gị dog aka na ntị. Etu a ka ndị otu gị, ndị ọgbọ gị n'ụwa mmụọ, ọrụ ha bụ to checkmate on you. All have to make sure they get astray. All have to make sure they have every question they got a boss. And the Bobuna, they have every question they got happy lane, Ghana another lane.
they discipline you. Yes, ha nwere ike ime gị ihe niile. Tụ ahụ ọ dị na efuru ndị na-agba track and event, that ndị na-agba ọsọ, i wee hapụ lane gị gbaa na lane onye ọzọ. Ọsọkwa ya na ọ bụrụ na ọgụ gbara first, a ga-edisqualify gị. Yes, etu a ka ọ dị n'ụwa mmụọ. So ndị ọgbọ gị nwere ike ide wetara uke. Onye abatalụ na ihe Ogbonuke nwere ndị anyị na-achụpụrụ aja, nwee ndị anyị na-eke eke. Ị ghọtara ya? So uke, ọ bụrụ na anyị gbaala gị afa, anyị chọpụta ebe uke na-eme gị si. Uke na-eme gị ọ uke si na ndị ọgbọ gị. Ọ bụrụ na uke si na ndị ọgbọ gị wee bịa, then ihe anyị ga-eme bụ gị nwa ime ha peace ka gị na ha dịkwa na mma, maka na ndị ọgbọ gị a adara echere gị njọ. Ị ghọtara ya? Ndị ọgbọ gị a adara echere gị njọ. Ihe a chọrọ ka ọ dịrị gị mma, the same way Federal Road Safety nọ na road jigara ide echere gị njọ. Ọ chọrọ ka ị mee ihe the right way maka ọdịmma gị. Maka na ọgbaruwa eke. Ọ bụrụ na ị pay attention to Road Users Act, tinye seat belt gị, mee jide fire extinguisher, mee ihe ndị kwesịrị ime, ọ bụrụ na o rejie na main road, ọgụ nwa ya taa ọfịa. So their primary purpose is to ensure for your own safety. So if na ọrụ ha na-arụ dị mma, etu anwa ka ndị ọgbọ gị si adọ gị aka na ntị ma ọ bụrụ na ị pụọ na lane. Ihe gị na ndị ọgbọ gị kwekọrịtara n'ụwa mmụọ bifo na ịbịa n'ụwa mmadụ a. Ihe a tụrụ anya n'aka gị na ị ga-eme dịka mmadụ ka ị wee bara onwe gị n'uru. Ọ bụrụ na ị bịazie n'ụwa mmadụ, eneghị anya na ịghọtara iyi ụwa gị na ị ga-abụ onye ga-eje ozi. Ị bịa n'ụwa mmadụ, ụwa na-atọ gị ụtọ, decide tie na ime ejejawa ozi maka ihe nke a ma ọ bụ nke ọzọ. Ndị ọgbọ gị mara na-akpọrọ gị oku nwere ike ịbịa na-apịwa gị azụ. Ihe eji apịwa gị azụ a bụ ka ijee n'ihu ọlụ gị. Ịpịawa azụ a ga-ewetara gị challenges of life. So ọgbọ ahụ uke ahụ ndị ọgbọ gị na-ewetara gị, ha bụrụ ya enemies. So there is no point isi ka ikewa onwe gị n'ebe ha nọ ma ọ bụ ka ike ha eke. Ife anyị na-eme ha bụ ịchụrụ ha aja ka obi dị ha mma, then ka anyị wee mekwa ihe anyị kwesịrị ime. The same way o ji abụ ịda iwu ndị road safety. Yes, because na ha na-eyuzukwa cane and sugar cane at the same time. Ha ga-ata gị ahụfụ, dọọ aka na ntị maka ọdịmma gị. Then ijekwuo fine, mee ihe road safety si gị mee, ahapụkwa gị gaba n'ụzọ. Etu a ka ọ dị gị na ndị ọgbọ gị na-ewetara uke, maka na ha nwa achọrọ ọdịnjọ gị, ọdịmma gị ka ha chọrọ. Ya bụ ihe ị ga-emezi bụ ịkwụ fine bụ ije were some certain things to mee ha peace, chụpụrụ ha aja, probably aja ihe ọdụ na-eri, and so on and so forth. By so doing, gị na ha adịkwa mma, ịkwụ ụgwọ iji, maka na onye kwụ ụgwọ oji o nwere onwe ya. Eji m n'aka na ịghọtara ihe nkọwara gbasara ndị ọgbọ na-eweta uke, akpọkọta ya ọnụ ọ bụrụ Ogbonuke. Ya ka nkọwara gị na-enwere ọgbọ na-eweta uke na ndị ọgbọ na-eweta uke, na ihe anyị na-achụpụrụ ha bụ aja ka anyị na-achụpụrụ ha, maka na ndị ọgbọ gị na-ewetara uke abụrụ ndị ilo gị, da-anọ ya enemi, kama na ha chọrọ ka ọ dịrị gị mma, maka n'ihi na ije here ụzọ ha wee wetara gị mpịawa azụ. Ama na ịghọtara ihe nkọwara. Ọ bụrụ na onwe ajụjụ ị nwere ma ọ bụ na ndị ọgbọ gị na-ewetara uke, ị chọọ ka anyị nyere gị aka, chatịkwa na WhatsApp. My WhatsApp number remains 0805 7837